onye ma na-ege ntị ndewo kedu ka eke si anyanwụ ọkwa ya tụgharịa na nkọ ya tụgharịkwa na nkọ ọzọ ambo Adaeze ọpụrụ anyanwụ Ada Igbo anyị wetarala gị ihe omume Ndi Bu Igbo na Universal Heritage Television Naija na nketa ihe anyị ga-atụle uche na ya bụ ibe ugwu nke bekee kpọrọ circumcision. Ibe ugwu ọ ga-emetụta ndị nwoke metụtakwazịa ndị nwanyị. Ya bụ ị ga-atọ ntị n'ala ka ị nụrụ nke bụ akụkọ gile anya. Ọ bụghị naanị m nọ n'ebe a iti gba dịka ị na-elere anya nakwa ege ntị. Onye mụ na ya nọ bụ onye na-azụta ihe a tụrụ ya n'ahịa, nwanyị maara nke ọ na-eme. Aha ya bụ Odoziakụ Ọkammụta Chinwe Adim Mmadụ mere, bụkwanụ onye na-arụ n'ụlọ ọrụ Universal Basic Education na UNICEF, tinyezikwara ụlọ ọrụ ndị ọzọ nke na-abụghị gọọmenti nwe. Ọkammụta dịka m si kwuo bụ dọkịta, ọ bụ dọkịta ọ bụ otu o si mee, ọ bụ mụ na ya nọ. Ọkammụta nnọọ. Ndewo no Igbo nwe m, ndewo do. Ịnụ na olu ya ọ bụ ya ga-atụpinye anya azụ nke ọ gụtara n'ofe banyere isiokwu nke anyị ji n'aka nke bụ ibe ugwu. Ọkammụta, gịnị bụ ibe ugwu? Kọwatụrụ anyị. Ada Igbo ndewo. Ya gazie. Ndị ọma na-ege ntị, ibe ugwu bụ iwepụtụ ọnụ ahụ ebe ahụ esi mara onye wu nwoke na onye wu nwanyị. Ndị bekee na-akpọ ya circumcision, Igbo na-akpọ ya ibe ugwu. Ndewo. Ya bụ ibepụtụ ọnụ ahụ mmadụ. Ọ bụ onye na onye ka ekwesịkwara n'ibi ugwu a? Ndewo. Ndị ekwesịrị ibi ugwu ụmụ nwoke site na Baịbụl. Baịbụl mere ka anyị ghọta na ọwụ ihe Chineke yiwere mere ihe nwere nwekọrịta nghọta na ọdịmma mmadụ na Chineke. Ya wuru ụmụ nwoke ka Chukwu si ebe ugwu. O ruo 8 days, abalị 8 kwa amụrụ nwa nwoke, ekupụta ya, bechapụtụ ọnụ ahụ ebe ahụ o si wuru nwoke. Ụmụ nwaanyị ekwesịghị ibe ha ugwu maka otu ahụ nwaanyị siri dịrị. Chineke akwadoghị na a na-ebe nwaanyị ugwu. Ibe nwaanyị ugwu, ọghọm nọ n'ime ya karịrị akarị maka otu ahụ nwaanyị siri dịrị, otu Chukwu siri kee ya. Ịkpa ya aka n'ụzọ dị agha site n'ibe ya ịcha ya mma wuo ihe ọbụla, ọ na-adị mma nyere nwaanyị ahụ. Ime na Ọkammụta ịtachala ụkwa aja eze dịka ị kwalitere banyere ihe ọghọm nakwa ọ naghị adị mma ka ebe nwaanyị ugwu, na ọ bụ ụmụ nwoke ka a na-ebe ugwu. Ejimaka gị onye na-ege ntị ịnụtala ya, mana ọ ga-akọwa mere anyị kpọmkwem oge anyị ruru na nke ahụ. A sị na mgbe a garuru n'ogwe anyị ga-arife ya. Ya bụ Ọkammụta, maka ibi ugwu a na-ekwu maka ya n'ala Igbo, ole ndị na-ebi ugwu? Kedu akụrụngwa ndị ha ji ebi ugwu? Ndewo. Ndewo. Abịa na mgbe ochie, ụmụ nwaanyị ndị na-aghọ nwa na ndị a kụziri ka esi ebe ugwu, ndị na-ebe ugwu, a na-ebe nwa nwoke ugwu. Ma mgbe ochie ahụ a na ha bịakwa ha ebe nwaanyị ugwu, ọtụtụ ihe mere na ha na-enyewo nkọwa ha na-eji ebe nwaanyị ugwu. Ma a sị nwaanyị a na-ebe ha ugwu na ugwu ya ka nwaanyị na ọ dara ala. Nwaanyị a na-ebe ha ugwu na ọ na-awụ nwaanyị ukwu nnu, ya bụ nwaanyị na-anaghị anọtali na di, ọ na-agba n'ezi. Ma ọtụtụ echiche ha ndị ọzọ buru ibu ha na-enye mgbe ochie. Mana otu ọ dị taa, nwa bekee emeela nchọpụta hụ na ihe niile ahụ a na-agwa anyị mgbe ochie mere eji ebe nwaanyị ugwu, otu n'ime ha nwekwe nke wee eziokwu. Kama ya, ọghọm karịrị akarị nọ n'ime ya nke buru ibu. Ofu ihe kacha njọ n'ime ya wụ ọ na-ebute ọnwụ nne na ọnwụ nwa ma abịa na ịmụ nwa. Ọ na-eme nwaanyị afọ ime na-eme ya emetee ya aka, maka na ihe gbasara ibi ugwu awụ ebe ahụ nwa ga-esi apụta, ejeleje kpa ya aka, bie ya aka, were ihe chapụ ya. Ka a na-ekwukwe na achapụla, o nwere ụfọdụ ndị na-awa ha chapụcha ha duchie. Otu a ga-esi duchiekwa n'ọnụ ahụ ya, ebe a ga-ahapụ obere oghere nwa nwaanyị ahụ ga-eji n'ahụ nsọ ya ọ na-anyụ mamịrị, nke ga-awụzi na o ruzie mgbe ime mewere ya, isi nwa ara ahụ ịpụta.
mgbe ahụ isi nwa rara ahụ ịpụta nwaanyị ike agwụla ya nwa nọ n'ime afọ ike agwụla ya ụfọdụ mgbe kwe achakwa nwa ahụ nwaanyị ahụ mma ọzọ ebe ahụ achara ya mma sitekwa n'otu ahụ isi nwa si na-achọ ịpụta ya na-enye ya nsogbu ya enwekwa nchawa ọzọ n'ime ahụ ya ụfọdụ mgbe ndị midwife ma ndị na-awọ nwa ma dọkịta ma ihe ọla na-awọ nwa ụfọdụ mgbe na dutu amaghị ama ma ọkwanụ gịnị enwere ike adụchicha nke mpụta ahụ nke ime ahụ adụchighị ya ọfụma nwaanyị ọbara agbawa ya gbagbuo ya ya nwụọ. Nwaanyị ebere ugwu achọpụtala na ọ na-enwe ihe a na-akpọ infection, ya bụ nje ọrịa na-anọ n'ahụ nwaanyị ma ahụ nwoke nke ọ na-awụ agwọchakwa ya abịakwa ọzọ agwọchakwa ya abịakwa ọzọ. Ihe ọzọ bụkwa ihe ọghọm nọ n'ime ibe nwaanyị ugwu ọ na-ebute obi ọjọọ, ọ na-enyeme nwaanyị ahụ obi anaghị adị ya mma maka ihe mgbu nọ na ibe nwaanyị ugwu. Ndị a na-ekwukwara na-ebe ugwu mgbe ụmụaka amụrụ ọhụrụ site na afọ ụfọdụ na-ebido mgbe 8 days afọ asatọ ahụ amụrụ nwa. Ụbọchị abịa na nke ụmụ nwaanyị ha na-ebidokarị afọ asatọ ahụ ọnwa asatọ ahụ ruo afọ 17 bifo nwa nwaanyị ahụ ebido nwa ihe eji enwe ahụ nwaanyị pụtawa ya nke eji mara nwaanyị toro eto. So ị ga-ahụ na ihe ahụ na-ebute ihe mgbu karịrị akarị nyere nwa nwaanyị ahụ. Ndị akwanụ m na-akọwa na wee bechaa ahụ ugwu aduchie ha ebe niile adịzie ntakịrị na-afụ ụfụ. Abịazie mgbe ha lụrụ di inwe mmekọ nwoke na nwaanyị ihe Chineke mere ka eji mụta nwa bịazie ọ na-ara ha ahụ na-afụ ha ụfụ na-ebutere ha obi ọjọọ kama obi aṅụrị. Ihe nọ na ọzọ dịka ibe ya mgbe ndị Igbo na-eche na nwaanyị ebere ugwu na ọ na-agba n'iro ịbịala anya ma mgbe ahụ ugbu a ụmụ nwaanyị ụfọdụ ndị nke chọrọ ịgba n'iro ndị nke wa akwụna ka na-agbakwa akwụna ma ebere ha ugwu. So ịhụnanya ya na ọwụhụ nwaanyị ebere ugwu ma nwaanyị ebeghị ugwu bụ onye na-agba n'iro. Ịgba n'iro si na otu mmadụ siri chọọ, otu mmadụ siri zuo onwe ya, o wee echiche mmadụ chere echiche n'obi ya na ihe awụ ihe ọ chọrọ ime ya wụrụ na ọwụ ya ọ bụghị nwe ihe ọbụla gbasatara ibu ugwu n'ime ịgba n'ezi gbasatara ibu ugwu. O nwekwana ihe ọbụla nchọpụta gosiri iwu ihe ahụike nyere onye ebere ugwu onye na-ebeghị ugwu. Onweghị ofu mkpụrụ uru nọ n'isi azụ. Ime na ọka mmụta ịtacha na nnọọ ụkwa ji eze dịka ịkụrụ ntu gbamgbam wee mee ka ihe niile daba adaba dịka isi wee nye nkọwapụta. Ya bụ na gị onye gere ntị n'ihe omume a dịka ọ kọwara ya, ịnụna na ibe nwaanyị ugwu ekwesịghị ekwesị na ụmụ nwoke ka ekwesịrị ibe ugwu. Ọghọm dị na ya dịka o siri nọ na ya pụta ọ karịrị akarị nke na nke a nwere ike mekwa ka mmadụ ji ala zere mmiri. Anyị achọghị ihe dị otu ahụ. Bụrụ onye na-agbasa ozi maka ịkwụsị maọbụ igbochi ibe ụmụ nwaanyị ugwu. Hụ na ị na-eme nke a oge niile. Ọka mmụta ị ga-akọwapụtakwara anyị ụdị dị iche iche esi ebe ụmụ nwaanyị ugwu, ya bụ ụdị ibe ugwu dị iche iche nyere ụmụ nwaanyị ka a matakwa maka nke a. Ndewo. Okay, imeela. E nwere ụdị anọ dị ama aha ya. O nwere ndị nke akpọwachara aha bekee anyị nwere ike aja aga ha kpọkwa ya nsogbu adịghị ma ebe o kwere ka anyị kọwaa anyị ga-akọwakwa ya. Okay, clitoridectomy nke wụ na abịa ebepụ ọnụ ahụ ebe ahụ esi mara nwa nwaanyị. Enwere ike bepụta ya ntakịrị ma ọ bepụcha ya kpamkpam. O nwekwara nke ọzọ excision abịakwa ebepụ ebe ọnụ ahụ nwaanyị abịa duchie ya ka ọ bịa otu ahụ m si kọwa mbụ ya wụ na o nwere obere ohere ebe o si gaa ahụ nsọ ya na anyụ mamịrị. O nwekwara ndị nke a na-akpọ cutting, nwee nke a na-akpọ incision, nwee nke a na-akpọ pricking, nwekwanụ nke ha na-awụkwa ha bịa ha ewere mkpụrụ akwa rụrụ n'ọkụ na-ada nwa nwaanyị amụrụ ọhụrụ ebe ahụ. Ndị nke na-eji mmiri ọkụ a na-asa nwata ahụ a na-ada ya mmiri ọkụ ebe ahụ ada ya ewere vaseline a na-agba ya aka. Nke ahụ nke
kamgbe etiwere mkpu ebezina nwaanyị ugwu ebezina nwaanyị ukwu rukwe taa mụ na gị na ebe a ada Ndi Igbo ụmụ nwaanyị na-emezi nke ịda mmiri ọkụ ahụ na ịgba aka na-echekwenụ na nke ahụ anyị soghị n'ibu ugwu nke ha chere nke ha kwụsịrịra ahụ nke iji mma ma ọ gị na-esi nke ahụ nke gbadatụrụ na ụkwa na ọgwụla akwụsịla kpamkpam mana ha amaghị na nke a na-eji mmiri ọkụ na ahịa akwụ na-ada nwaanyị na nke ahụ kakwu dị njọ maka nke ebere ebe wụ asa anụ ahụ nwaanyị ahụ ihe dị otu ha bepụta nke elu onwenụ nke fọtụrụ na ya ma iwere mmiri ọkụ onye na-ege m ntị ichekwa ma ihe m na-ekwu ma oziokwu anọghị n'ime ya site n'ụbọchị ị nụrụ ihe a taa chọrọ ofu akụkụ anụ ahụ gị na-ada ya mmiri ọkụ na-ada ya mmiri ọkụ abalị 7 ịtụ ebe ahụ mbọ ị ga-ahụ na ebe ahụ anwụọla kpamkpam nwebịa ha na-asị na ahụ nwa nwaanyị ahụ ọ na-apụta na ọ na-asọ oyi ọ na-eme nke nwa ọ na-etopụta umeji Chineke kere ya otu ahụ amara na ihe o kere na ihe mere o jiri kee ya otu ahụ a na-akọrọ ụmụ nwaanyị sị otu ahụ nwa amụrụ ọhụrụ isi ya eshibi ike maka na akwara ya eshibi ike anyị enyere aka na-ejidere ya ahụ otu a ka ọ dịkwa ihe ahụ unu na-ahụ na-asị ọ jọrọ ọjọọ toro ogologo mere nke nwa ya nakwa eto ya na-eshibi ike ya na-ahụ ya na-ahata biko nu anyị na-arịọ unu dododo hapụ nwa nwaanyị ka chi siri kee ya Chukwu na awụghị onye nzuzu ọ ma ihe o mere ahụ nwaanyị wụ na-eme ya mepe ya emechi ya arachikwa imere ihe ga-akpawa ya aka metụ ya ọdụ ka rọba o nwere ebe ihe ga-ehit mee ya ebusa ya ekpomọkụ ọkwa otu a ka ọ na-adị ma imemewe nwaanyị mana ebe mmadụ agara aga kpa aka na ihe Chukwu kere jiri ihe chabie ya were ihe duchie ya ka akwa mmepe ahụ ziruzie mgbe ọ ga-emepewe nsogbu adịrị nwaanyị ga-etiga nwụọ n'afọ ime anọ m na-akọrọ gị mgbe anyị bidoro ihe a sị alekwe ofu nwa na-arụ n'ọfịs m jos gbabiri nwa otu a ọ mụchakwala nwa bleeding na-agbawa ya gbagbuo maka kọt maka tie asị onye bere ugwu biko nunu anyị na-ayọ ụmụ Igbo na-ayọ ndị Afrịka na-ayọ ndị Naịjirịa hapụ n'ụnụ nwa nwaanyị nwa nwoke ka Chineke si anyị bewe ugwu medikal sayensị egosikwala n'anyị ndị ọka mmụta egosikwala n'anyị kọwara anyị chọpụta gosi anyị proof na onweghị ihe nọ anyị ekwesịghị na-akpatụ nwa nwaanyị aka hapụ ya otu ahụ Chukwu siri kee ya hapụ nwa nwaanyị otu ahụ Chukwu siri kee ya n'ihi na Chukwu abụghị onye nzuzu ka ọkammụta Odoziakụ Chinwe adị mmadụ mere kwuru nke a bụ okwu eziokwu ile ya anya kpọmkwem ihe Chukwu mere o mechala ya bụ gị onye na-ebe nwaanyị ugwu kwụsị ya ihu ebe a na-ebe nwaanyị ugwu biko tiwa mkpu ka enwe ike kwụsị nke a ọkammụta ikwulitere na ọ bụ ụmụ nwoke ka ekwesịrị ibe ugwu dịka Chukwu siri kee ya bụkwanụ nke ịrụtụrụ aka kpọmkwem na ọnụkwa na akwụkwọ nsọ kedu uru nọ na nwoke ibe ugwu ndewo ihe mere uru nọkwa ya na nwoke ibe ugwu ịchọpụta enwere ndị okpukperechi ha na-anabataghị ibe ugwu ana ọ na-awụ ndị ahụ ha gawa enyo mamịrị ha buru ihe ha ji ekuru mmiri asacha onwe ha ọ bụrụ na ha na-eme nke ahụ ha ga na-ebute nje kwa mgbe karịa onye nke ebere ugwu ya wụ ofu ihe ihe eji na-asị na ụmụ nwoke kwesịrị ka ebe ha ugwu just like nke nwaanyị ibe ya ugwu ọ na-eburu nje aghara nke nwoke kwa na ọ na-ebeghị ugwu ọ na-ebukwe nje aghara imena maka ezi nkọwapụta ya bụ ibe nwoke ugwu nwere nnukwu uru maka ọnọdụ ahụike ya nke ga-enye aka ya gbala ha ụmụ nje ọrịa mana ọ bụrụ na ebeghị ya ugwu lekwa onye ahụ lekwa nje ọrịa ọ dị mma imena maka ndị ji ibe ugwu eme omenala atụmadịkwa ebe o metụtara ụmụ nwaanyị ndị nke na-asị ha chapụta ihe nwanụ ha ga-adonye ya n'ihu arụsị maọbụ ha ga-akenye ya na ololo kpuchie ka nwaanyị aghara ịgba n'ezi kedu ihe ị nwere ịgwakwa ha n'elu nke ị na-ekwu ekwu omenala dị otu a o kwesịrị ka ọ gaa n'ihu ka ọ bụ ka akwụsị ya ndewo biko nụ Chineke emena jitere anyị ndị ụkọchukwu na-agwa anyị na iso ụzọ nke Chineke n'ọka mma ụmụ ihe ndị ahụ wụcha ihe ụmụ arụsị onye nakwa na-ewere akụkụ ahụ mmadụ
na-eje dowara agbara eledighị ibudu n'obi akwa agbara nwere ike ibere n'ime were echewa echi isi nwa nke a na-anụ ntị ọ bụ onye isi ike nke nwa mba mmụọ emekwa ya nke ọzọ ebekwa ya nke ọzọ emeghe ya i werelenu nwa ahụ ma akụkụ onye were akụkụ ahịa jiji ọnwa ọcha ka ị chụrụ ihe ahụ isila ha were nke a chịwara m nwa mana Chukwu ịmụọ nwa kuru ekwu gaa na chọọchị ekpere awụsa ya mmiri nsọ Chukwu ewere nwa ahụ ọ bụ checha ya n'ihu agbara ga-eburukwa ya chekwa ya n'egwu onweghị uru n'otu ime na ọka mmụta banyere okwu anyị ka kpụkwa n'ọnụ anyị nọ n'agba ọhụrụ ugbu a na-ekwukwa ihe mere na agba ochie maọbụ malitere na agba ochie ka na-emekwa na agba ọhụrụ a ebe ọ bụ na ụwa asapela anya enwekwazịa iwu gọọmenti tinyere maka ọdịmma ndị obodo iwu ala Naịjirịa ọ kwadoro ka ebi ugwu ka o megidere ya ndewo iwu Naịjirịa megidechara ibi nwaanyị ugwu mee ya ruo na onye ejidere na-ebe nwaanyị ugwu ka m bidogode na nwa amụrụ ọhụrụ ihe ahụ imegide mmegbu nyere nwa nwaanyị iwu Naịjirịa nke a na-akpọ Verbal Law Violence Against Persons Prohibition Law n'Imo steeti akwa ọ dị ire ejide gị ị ga-aga mkpọrọ afọ 40 ị ga-akwadọ n'elu akwụkwọ nha ị ga-akwụ 500,000 ka m sịkwa ya na bekee maka ndị na-agha puku naira mgbe ị na-anọchala n'afọ 40 narị puku naira ise nọchakwa n'afọ 40 na nga dede ịghọta ihe a na-akọ ma gị onye zụrụ razor blade ma ọ bụ scissors gị onye tụrụ alụ ya gị onye bere ebe gị onye mụrụ amụ gị onye lụrụ alụ gbaketị nọrọ unu niile ga-ejecha eje maka unu planịrị hazie si unu ga-etinye nwa n'ọnọdụ dị otu a kamgbe a na-ekwukwa eti mkpusi mba emena ụdịrị ihe dị otu a so iwu megidere ya and o shiri ike ndewo maka inye mkpesa ikekwe mmadụ ahụta ebe a na-atụ atụmatụ ibe nwatakịrị nwaanyị ugwu maọbụ ebe a na-eme ya maọbụ ebe emere na-eme kedu ụlọ ọrụ enwere ike ịkpọtụrụ maọbụ akara ekwentị nke enwere ike iji rute ndị dị otu a ndewo biko anyị nwere gọọmenti nwere grupu gọọmenti fọmụ anyị ji na-elebacha anya na ihe mmegbu gbasara ụmụ nwaanyị especially ndị nọkwa n'isi ya bụ ndị Ministry of Women Affairs ya bụ ụlọ ọrụ na-ahụ maka ụmụ nwaanyị ụlọ ọrụ ndị na-ahụ maka ụmụ nwaanyị ndị FIDA ya bụ ndị female lawyers sokwe nọrọ n'ime ya n'otu ahụ onye isi kọmishọna polisi nọ n'ime ya ndị NAPTIP onye isi ha nọ n'ime ya onye isi Commissioner for Health nọkwa n'ime ya na ndị na-awụhụ ndị gọọmenti nwe dị iche iche nọcha n'ime ya nke ga-awụ na ọ bụrụ na enweta ụdịrị infọmeshọn a enweta ụdịrị nkọwapụta na enwere ebe a na-ebe nwaanyị ugwu ma ọ na-eme mmegbu ọbụla na ihe na-emegide nwa nwaanyị ndị a ga-abata tinye ọnụ n'okwu a nye onye ahụ ha nke ruru ya so gị kpọtụrụ anyị na Ministry of Women Affairs nọ na State Secretariat Owerri ma ọ gị kpọọ onye ọ nọ n'ubu ya lekwe nọmba anụnwa enwere m ike ịkpọ nọmba kpọọ ya maka onye ọbụla ga-achọ inye mkpesa gaa kpọọ 080 637 85050 kpọkwa ya ọzọ 080 637 85050 ị nwekwara ike ịkpọ nọmba nke m onwe m ma enyerekwa aka hazie gị olu ebe ị ga-aga nọmba nke m 080 329 25228 ọ dị mma ọka mmụta ya bụ n'olu Igbo kpọmkwem dịka ọ bụ omenala Igbo ka anyị na-eme na-asụkwa asụsụ Igbo akara ekwentị ndị ahụ kpọpụtara nke mbụ bụ 08053385050 nke abụọ abụrụzie 08032925252
asatọ ya bụ inwe mkpesa banyere ibe nwaanyị ugwu kpọtụrụ akara ndị a ga-agbazi gị olu ọka mmụta onye na onye ka ọ dịrị inye aka belata maọbụ gbochie ibe ụmụ nwaanyị ugwu ndewo ajụjụ nke a ọ tọkarịchara ibe biko mee sekere ma edima onye ukwu na onye nta biko ebe ọbụla ị nụrụ ma ọ hụta ebe a na-ebe nwaanyị ugwu tiwe kpọwa kpọtụrụ anyị onweghị ị gaghị asị na ọwa onye a ka ọ dịrị ma ọwa onye nke ọzọ ka ọ dịrị a sị agbakọ aka onye ọma mere ya agba ụfụfụ ndị bekee na-akpọ ya whistle blower ya wụ ogbu opi ihu ndị ha bịakwa ndị bekee asị ihe gbasara security na everybody's business ihe awụkwado megide nwa agbọghọbịa ụmụanyị ana na-asị onye hụ ka ọkụkọ na-abọchi ya chụpụ ime onye ga-ata agbarịgba ya nwa nwaanyị ahụ ị hụrụ ha na-emetọ n'ụdị a gị gbachi nkịtị ma nwa gị nwoke ga-alụ ya echi ya bịa wụrụ nsogbu nyere gị so ihe awụkwado nwa ọha ị gaghị asị na ọ gbasa ahụ gị biko kwa ihe ọzọ anyị na-ayọkwawo inwe onye ịma mụrụ nwa nwaanyị ịga ile nwa nwaanyị ahụ ịga ileta nwa ahụ amụrụ gwawakwa nne ya si biko lekwekwe emelakwala ibu ugwu ebekwala nwa ugwu ihe ndị dị otu ahụ nwoke nwaanyị ụmụntakịrị sef mma ha mụrụ nwa ọhụrụ ha kwechara ịma maka ihe ndị a echikwe ha nọ ga-awụ ndị nne wụrụ ndị nna imeela maka nkọwapụta ahụ Igbo ọma gere ntị n'ihe omume a asị ụkazi anaghị eju akpa tupu apịakọta ya ọnụ tupu anyị asụchụtara agbabiwe ọdụ ọka mmụta nyenụ onye ọma gere ntị n'ihe omume a okwu ndụmọdụ tupu anyị apịachie ụmụnne m ndị m ji eme ọnụ ndị Igbo ndị nwe m anyị atala ụkwa ji eze ebe a taa kọwapụtara unu na ibe nwaanyị ugwu esoghị n'ukwu akwụkwọ osoghị na ihe e kwuru osoghị na iwu e nyere ma nke Chineke nyere ịnakwa ebe onye dara iwu Chineke ọ dara ezigbo iwu ezigbo ya so biko ọ naghị adịkwa n'anya obi mma na nwaanyị ga-anọ na ihe mgbu nke ịmụ nwa nwụọ n'ime ya nwa anwụọ obi ọjọọ enyere onye ọbụla ma onye ma ya ma onye na-amaghị ya ofu ụzọ a ga-echikwa n'ugbochi ihe ọ wee kwụsị ibe nwaanyị ugwu biko nọ ihe anyị na-agwa onye ọbụla wụ hapụ nwaanyị ka chi siri kee ya ndewo Odoziakụ Ọkammụta Chinwe Adịm mmadụ mere imela onye ọma nọ n'anụ ya okwuchana ihe niile ya bụ ka anyị tinye ya n'ọrụ soro n'igbochi na ịkwụsị ibe ụmụ nwaanyị ugwu na ụmụ nwoke ka ọ dịrị ka ebe ha ugwu iji maka na iritere nnukwu uru n'ihe omume ndị bụ Igbo nke ụbọchị taa nke isi ya bụ ibe ugwu kebeke kpọrọ circumcision ma nke nwoke ma nke nwaanyị ịnọ na nnukwu ọghọm dị n'ibe nwaanyị ugwu ya bụ kwụsị ya ma ka a gaa n'ihu n'ebe ụmụ nwoke ugwu ndị ji eme omenala n'ala Igbo si biko dododo ka anyị wepụ ụdị omenala dị ụta nke megidere oke ruru mmadụ ka anyị kwado omenala ndị nke ahụ mara nnọọ mma ndị a na-eweta ezi mmekọrịta ndị ahụ na-akwado ọbụladị ahụike nakwa ọganihu nke mmadụ na nke ọha obodo ya bụ gaa n'ihu n'ime ihe niile a ị nọrọ n'ụbọchị taa tinye ya n'ọrụ na ọ ga-adịrị anyị niile mma asụfọ ji fọ ofala fọ ụbọchị nta ka anyị chọọ n'Owere nche aha m ka bụkwa Adaeze Ọpụrụ Anyanwụ Ada Igbo na Universal Heritage Television Naija ka isi n'ụlọ anyị ka anyị mesịa nọ